Na-ekele unu ụbọchị nke taata, na-asị nke onye chi biko nyazere. Ee, anyị chọrọ ka anyị mee ka unu mara na Igbowood TV ga-amalite igosipụta ihe egwuregwu bọọlụ n'oge na-adịrọ anya. Egwuregwu bọọlụ, anyị ga na-akọrọ gị maka egwuregwu bọọlụ. Anyị ga na-akọrọ gị ya bụ ihe, ya bụ ka esi wee gba, maka esi wee nwee mmeri, ndị gbaranụ na ndị ga-agba agba. Anyị ga-amalite ịkọrọ gị ya na Igbowood TV n'asụsụ nke anyị n'oge na-abịa abịa. N'izuụka na-abịa abịa ka ọ ga-amalite. Anyị ga na-akọrọ gị ya bụ ihe gbasara egwuregwu bọọlụ, ma nke mba obodo anyị a, ma nke mba ndị ọcha. Ihe ọbụbụ ọbụla ọ na-eme, anyị ga na-akọrọ gị na aga na-etinye gị n'ihe onyonyo ka ị wee na-esonye wee na-ekiri ihe gbasara egwuregwu bọọlụ nke a. Maka ndị ihe egwuregwu bọọlụ na-amasị, anyị na-asị unu enwena, unu anwụ na ngwọ, na unu anwụ na ngwọ na nkwụ na-abịa. Anyị ji mmemme dị egwu, anyị ji mmemme kara aka wee na-abịa. Anyị ga na-akọrọ gị ya gbasara egwuregwu bọọlụ n'oge na-adịrị anya. Sonyere anyị n'Igbowood TV, subscribe anyị n'Igbowood TV, maka nke nwa bụ nke anyị na gị, nke nwa bụ nke anyị ncha, nke nwa bụ nke anyị. Bịanụ ka anyị kwado Igbowood TV, ka anyị kiribe Igbowood TV, ka ndị mmadụ wee ma n'eziokwu eziokwu na anyị ma asụsụ anyị, na anyị ma nke anyị, na nke nwa bụ nke anyị. Wee na-asị gị anwụna ngwọ na nkwụ na-abịa. Aka mbụ onye nke gị, Chidi Ikenna.